Ǹdeèwonù. Okwu ntùle màọ̀bụ̀ ǹkè a nà-àkpọ okwu ntabì ire, dịkà m mèrè ya interpret na English as twisted tongue. Nke a bụ̀ ihe egwuregwu ǹkè anyị nà-èkwu ọnụ anyị na ire anyị na-àgba ọsịsọ ọsịsọ, anyị àtabì ire, anyị na-ekwu ya ọsịsọ. The fun about it is you say it, you memorize it fast and get it in seconds. Na last class, o nwere nke klaasị ikpeazụ ma ihe ọmụmụ ikpeazụ anyị mere eme, o nwere otu, abụọ, atọ anyị kwupụtara. Aga m ewe otu nke anyị si na olu ihe mmụta ụda olu wee mepụta ya, bụ nke bụ sị: nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ịkwara akwa nọ n'elu akwa. Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ịkwara akwa nọ n'elu akwa. Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ịkwara akwa nọ n'elu akwa. Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ịkwara akwa nọ n'elu akwa. Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ịkwara akwa nọ n'elu akwa. Ah, that's how we roll. Mba si na ndị mba ahụ dara mba n'elu mba ọzọ. Mba si na ndị mba ahụ dara mba n'elu mba ọzọ. Mba si na ndị mba ahụ dara mba n'elu mba ọzọ. Mba si na ndị mba ahụ dara mba n'elu mba ọzọ. Nke ikpeazụ n'okwu tabi ire bụ: igwe hụrụ igwe mmadụ bụrụ ite igwe. This is very simple, right? Igwe hụrụ igwe mmadụ bụrụ ite igwe. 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 Ọ dị mma. See you. Bye.